Prophet Ebuka, enough is enough. Enough is enough for all this. Agagbafuru. Ọsọsọ gị bụ pastor nọ. Ọsọsọ gị bụ evangelist. Ọsọsọ gị bụ a prophet. Watching na this video, kuno for the type of thing Prophet Ebuka na-eme. Ọkwa nkwuo kịta ndị Zion ministry abịa na-atakụrụ m. Ọkwa nkwuo kịta ndị Zion ministry abịa na-atakụrụ m. But mma akụtụ na-ekwu. Asị na mfu eziokwu gbude ya aka nwụtụ ọ dị. Watching the type of thing Prophet Ebuka na-eme na this place. Prophet Ebuka wepụtara the sum of 30 million naira na-eke the poor widows. Na-eke ndị aka na-esiri ike. Abụkwa n'ọsọsọ na o kere ego bụ problem nwere. Prophet Ebuka kesiri ego gokwa rice gokwa ji na-ekesi poor widows with some ụmụ nwaanyị na-anụbedi with some ụmụ nwaanyị aka na-esiri ike. Ke the type of prophet nọ na this Igbo land kita ga-eme this type of thing Prophet Ebuka na-eme. Ọ bụ omese this type of thing se kita ọ na-eme this some people kwa abụkwa Prophet Ebuka n'ọnụ. Some people kwa si na Prophet Ebuka metere. What say the type of money o wepụtakwa ego go some this bag of rice na-eke these women. O kere ego ke bag of rice ke indomie. Abụgo na onye indomie na buy cartons go were indomie na-eke these women. But o mese all this things on the men na some people apụta na-atakụrụ this woman. Na-atakụrụ Prophet Ebuka. Na-ajụ ka ife Prophet Ebuka ga-emere ndị Igbo na ka a sị na o metere. Ka ife Prophet Ebuka ga-emere ndị Igbo na ka people may appreciate. Yes, Prophet Ebuka is one of the end time prophets. Ọ bụ a prophet agụrụ ndị Igbo na-agụ. Ọ bụ a prophet ama na enye ọchịchị na Nigeria ga-adị mma. Yes. Just after Prophet Ebuka, Prophet Ebuka is a real man of God. Yes, Prophet Ebuka is a real man of God. Ọ bụ a man. Ịbịakwute otu akọsara mkpa gị. It will surely help you. Maybe some people go online say Prophet Ebuka na say Prophet Ebuka is a very stingy man. He's a very wicked man. That's not anafa. Ka total lie. Some people apụta go bala say na Prophet Ebuka na anafa na asifa is a lie. Prophet Ebuka mma abụrụ onye na-anara mmadụ anaghị. Yes, Prophet Ebuka mma abụrụ onye ga-anọ otu anọ si ka ọ bịa nara mmadụ anaghị. Prophet Ebuka will never try something. Yes, agbanyeghị ndị ọrụ na ngo bala people na-asị na ọpụta were anafa. Ọ bụrụ na Prophet Ebuka were anụ, why not go ahead and meet him? See ya sir, biko anamsu na ndị age na alụ Zion Grand na ngo bala. Prophet Ebuka can bring out even say 300 million naira to settle you people. Some people are not saying that Prophet Ebuka pụta anafa ọ na-afa anafa ji na-arụ Zion ministry na ngo bala. Ka bụ gbogbo asị Prophet Ebuka mma abụrụ onye ga-anara mmadụ anaghị. Yes, Prophet Ebuka is a real man of God. What go about 20 million naira na-eke the poor widows. After kesi 20 million naira to the poor widows. Ọ pụtakwa werekwa gotekwa rice na-ekekwa poor widows. Ọ dịrị easy. May the good Lord keep protecting, keep preserving Prophet Ebuka. In Jesus' name I pray. Amen. Zion, we move. If you are lovers of Zion, please share this video. Please share and also subscribe to my YouTube channel. Thank you.